nekwa na evangelist ndị oshi nwoke anụnwa unu fụrụ ebe ife o ji mere aka ọrụ obu o jee na nke ndị na-ele ntị oche ọ gwafa na fabinye oche na onwe krusedi o ya eme na o mechaa anya bụ krusedi na oyi ebushi ya talụfe oche ntu anụnwa ka o si wee zugide oche ndị mmadụ wee zute oche niile unu fụrụ ebe a ya na tebụl niile unu na-afụ ebe anụnwa ajụọ ya ife ọ na-alụ bịanụ ka unu nụrụ ife ọ gwara faji wee na-ele ntinye anya bụ oche ka unu n'ife ọ sịrị ọ na-alụ maka na o jizikwa ndị ụka wee na-ezu ochi na nke ikpeazụ a o jizikwa afa Chineke na ndị Chineke tere mmanụ wee na-ezu ochi mba ekperima anụnwa unu na-afụ ebe anụnwa ọ chọchasị ihe uche ife oyi ezu mgbe dimkpa ha ntu anụnwa dimkpa bini ọkwa onye fụ nke oche na ezigweta mmadụ maọbụ oche na-ezigweta nwoke ya bụ okporo udebe n'ụlọ na ezigweta di unu fụ ka ọ bụ sọ mma wee gbachaa agba dịka ezigweta mmadụ maka na onye na-ene ya anya oche na-ezigwo mmadụ ka ọ bụ o na-aya mana ekperima n'ụtụtụ ekperima n'ehihie ezigweta mmadụ n'abalị maka onye nke abụghị oshi abalị ka ọ na-eje oshi onye nke a na-eje bụ oshi kokoloko oshi efifie na-abụ nya ọbịa bewu n'ehifie na-abụ ka ị na-afụ ụzọ ka ị na-afụ ife niile ọgwaghụ na gubinye oche na ọ na-eme krusedi na oje chụcha ajọ mmụọ chụcha ajọ mmadụ febuchi ya tara onye bụ oche mana ife gbazikwala ngharị bụ ife o ji oche plastik niile a wee na-eme ọ na-abụ na ọ na-eme otu ya eme otu wee na-arụ ife ọzọ ka ọ na-abụ na o nwere ndị ọ na-elesi ya ka ndị ahụ na-ele ntikwa oche ka ọ na-abụ na ozute ọ na-ele ntinyezie ndị mmadụ ka fa na-ele ntịrịzi n'afịa na-akwụ ya ụgwọ nke abụkwa nke m amaghị mana ndị polisi jidere ebe anụnwa na-akọwa na nke abụrụkwa nke izizi a na-ejide onye unufụlụ ebe a na onye abụkwa deri ndị oshi evangelist ndị oshi bụ ife onu na-afụ ebe anụnwa na nke abụọdịrị nke izizi ọbụọdụ nke abụọ fan ebe a na-ajụ ya na ọ chọrọ ka atụọ ya nga ọsị mbasị atụ ya nga ọ na-abụ na onye jere oshi na aha atụ ya nga ka ọ na oshi o jere ọ bụghị oshi ụdịka oshi ya nụnwa na aha agụnyezi ya n'oshi ka ogene okotorigba ọgwụ ya ka nna ose ka m wetara unu ka unu bịakwa nụrụ n'ọdụzikwa ka enwere oshi ndị ya bụ mmadụ jee anyị atụghị nga iru ebe a ga-enye ubere pụọ nwekwa nke ya bụ ije iru ebe a ga-etakọta ya kọnkere ọ na-abụ na nke anụnwa onye a jere osogho n'oshi ka ọ na-abụ na ndị ọ na-eji ezukọsi tebụl fa na oche fa anụnwa ọ na ohe ego ka ndị ahụ ji eji egote ya o si etu a kọntinu na-ezu na ọ bụrụ na atụghị ya nga nya ndị ọ na-ejezi ezu nke fajekwa ji ezube ma ọfa ji ebite ego ka fa wee jegoru ma ọfa ji ezutekwa ego ka fa wee jegoru ọhọ biznes mmadụ ka ọ na-ebutu ife anụnwa ka ọ na-ebugo ya ebugo ka hapụ unu ka unu gee ife o kwuru. Yeah, all these chairs and table you are seeing here was stolen here in capital city by this and sold to Zambo. That is where we went and they recovered these chairs. You always go to minister, people that hire chairs. They will tell you that they are doing crusade and I want to hire chair. So, and that is what he has been duping people, using crusade to dupe people. And he also claimed to be what do you say you are? Evangelist. So, and you can see the chairs steal from people and sold to Zambo. So on cost of investigation, we arrested and went to Zambo and recovered all these chairs. We have 4 complainants which they are coming to claim their chairs. So what is your name? My name is Chido Yamado. You are from where? From Imo State. I'm from Imo State. So how many chairs is here? 175 chairs and 10 tables. 175 chairs and 10 tables. And where did you steal all of them from? Okay, I went and rented them from where people used to rent chairs, and I told them that I'm an evangelist. After which I now carry the chairs and sell to Zambo, somebody that rent chairs at Zambo. How many people have you duped that way? It's 3 people, sir. 3 persons? Yes, 3 persons. Okay, is it good? It's not a good thing. I've caught you in such art before. Yes, of course, sir. And I told you to desist from this art. Yes, I told you. Did it die? You said it, you made it good. And now you want to go to prison? No, sir, I will never try it. Huh? I will never try it. Are you evangelist? Yeah, actually, sir, I am, but I will never go into sort kind of thing again. Huh? I will never go into sort kind of thing in my life again. Are you evangelist? No, sir. What do you? But you always tell people you are. I tell them I'm a man of God. I'm aspiring to be an evangelist. Okay. I can see that the men of neighborhood will watch. They are still working. Tana Sekuru doing great over.